Leta Ụwa Deere M, nwa bịara ije. Nkwa ekwere ekwe bụ okwu ọ na-ekwuru ekwu, adịghị agba ya ka ụgwọ. Ihe m kwere ụmụ ụwa bụ nkwa, ọ dịghị onye m ji ụgwọ. Nwa kere ndụ, ije ụwa dị omimi, tee aka karịa ihe anya na-ahụ. Ụwa bụ onye na nkịta ya, ejila ụjọ biri n'ụwa. Ụwa bụ ụwa Chukwu. Nwa lọrọ ụwa ejighị ike eme ụwa, na ọ gaziri gị apụtaghị na ịgbaka mbọ. Enyemaka na-esi n'obi. Ụmụ ụwa yiri ogwumagala. Nwa onye ụwa Chinweọbọ bụ aha. Mmejọ na mmeta juru ụwa, achịrị iri achịnye n'obi. Ụmụ ụwa ga-emewapụ gị obi, ekwo ọ dịkwa gị arụ. Nwa onye ji ụwa na-achị achị, akpa ya ụwa n'aka. Amụma sefiam, onye ụwa alawala, bie ndụ mgbe ndụ ka dị. Nwaka ibe ya akụjọla ibe, emegbula ibe, ekwutọla ibe, emegidela ibe. O nwere ka ụwa dị. Nwaka mma, ụwa dị ụtọ, nke onye chọrọ n'ụwa ka o nwere ike inweta. N'ime ihe niile, jide obi ụtọ gị n'aka. Ndewonu. Abụ m Nwaada Sọpụrụchi Ann Alụde na Donomma.